ka esi chọọ anya bụrụ ya si lauda na ịnọ wekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na akara nakwa na dee ya ka ude na-akwado akwamozu a n'ụdị pụrụ iche ọ si nọọ ụgbọelu ka a ga-eji wee bunata ozu lotekwe maka ihe ya kwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya ọnụbọgụ Ada akọbi akọ ya akọbi onye ọbụla ga-anwụ na ala ga-asị ya nwụkwụ ụdị ọnwụ nne m kama na ndụ ọ ya efe n'elu n'ọnwụ n'ọnwa nkịta ọ mma bụsị nna na onwere onye ga-anwa anwa onwere onye ga-anwa anwa kpatụ ofu mkpụrụ anị aka mepụtara anị nọ isi na ga-eji wee kwa nna onye siri dewe ga-akpati ozu 120,000 sọsọ akpati ozu 120,000 onye ka ọ ga-adị nkeji ole eli nne ma ga-eti ya akpati ọnwụ obi Ndị nwunye Akụdesi ka m bịa lotelu gị ga-echefukwana ibupụta efere ahụ eji atụnye 600,000 nnama ndị egwu sọ ihe m si gị dee ọ na-akpa iko ga-esi pụta akwa nụ nwanne nwoke ogene dị mba atụ onye n'elu cham onye nke ahụ ya cham atụ ya ba cham onye nke ọzọ ahụ ya cham ọnụbọgụ ọ gwara gị alụlụ nwa mma ka ife na-ege elekwanụ gị anya papa nọzi kịta ọ ngabụzi di gị m ngabụzi di gị ka efu ata ata ka mgbe elekwanụ gị anya ọfụma eluigwe mkpụrụ a na-ene ọnwa anyị nwere ọnụbọgụ kpachapụ ya bịa m ara mụsi ejebe okwe ndị Igbo ọra mụsi ejebe emekọrọ mgbe ị ga-anwụ ụgbọelu ịtọ ka m ga-akpọta ewee buo nye gị n'ụgbọelu ịtọ ofu na n'ilu ndị bu egbe soro ya ụda dị onye ka mma na-elezi wee bulu ọ bụ ya bụ ebe anyị ejebe ụnna anụ eke mbọsị ya ma lee ya gwanụ gị ọfụma chebiri ejije a